ndewono. Come and take. Bịa were. Bịa were. Bịa were. Go and collect. Ga were. Ga were. Ga were. Come and give me. Bịa nye m. Bịa nye m. Bịa nye m. Go and give me. Ga nye m. Ga nye m. Ga nye m. Come and sit down. Bịa nọdụ ala. Bịa nọdụ ala. Bịa nọdụ ala. Maọbụ bịa nọrọ ala. Bịa nọrọ ala. Go and sit down. Gaa nọdụ ala. Gaa nọdụ ala. Gaa nọdụ ala. Now, how do you say, come and brush your teeth? Write it in the comment for me here. Go and brush your teeth. Write it for me here. Ngwa, kemesan.